egwu ndị mmelite ka nnago ndị ji ego oyibo nụ egwu amara egwu ndị kpara ego oyibo ị ga-anọ na nrọ ndị be anyị ekele m unu afa m bụ Clifford Nnamdi Igwe aka Cliff the Boss, a movie producer, director, scriptwriter, motivational speaker and so many things. There is a show that we are about to organize, and this show is known as Igbo High Life Music Cultural Carnival. Mmadụ na-ekwuzi maka ya nụ ndị okpekpe menkwa ndị obodo ji aba mba nụ obodo ji ha aba mba ma mụnwa bụ Speedy na-akpọ ha ndị mmelite. This event I've told you earlier, which is Igbo High Life Music Cultural Carnival. The event is all about Igbo culture. This event is going to showcase a lot of Igbo cultural heritage which has died off in the past years. The essence of it is to revitalize those our sacred culture that is hidden, that people do not know what it's all about. We want to make people to appreciate our culture and value what we have. People has a lot of cultural heritage that is rich in so many diversities. But people have been undermining this. And this is exactly what we cannot continue to do. Because if we continue to do this, our culture will definitely fade away. So we are doing everything that we can to see how we can revitalize this culture and bring it to real light. Not only Nigeria, let the world know what the culture is real about. Ịmalụ obodo nwere men nwere guys ndị mmelite ka na-akpọzinụ ndị mmelite ka na-akpọzinụ ego ha dị ka echi maka echi adịghị agwụ. This event that we're really actually talking about will be hosted in Anambra State, and the date for the event is 1st of January 2020. As you can see, we still have a lot of time, but get yourself prepared. Don't miss this show because you are going to enjoy it if you are there. And I am assuring you that you have adequate security in place. You have discussed with the governor of the state, and he has assured us that there will be adequate security. So do not be scared of any insecurity. There will be no insecurity that day. We have all our personnel on ground, which is going to ensure that there is security for you. Thank you. Anambra ka isi nwanne m nụ iso na ndị mmelite agụ nwa eze mba mmiri kpọnwa. Actually, like I said earlier, this is a new voyage. It's a new voyage in the Igbo culture. Many people have been organizing shows that is similar to this, but I promise you this one is quite different because this one has to do with carnival. There is no way you get anything like Igbo carnival in Abia State, in Imo State, in Enugu State, in Anambra State. But in this case, we try to unite all the states together to come in a uniform body, whereby we will showcase our Igbo cultural heritage to the world and to Nigerians and to other well-meaning Nigerians too. This is the first edition. It's just a new voyage that we are trying to showcase to the world for people to understand what culture is all about and what Igbo culture is really all about, which has been dying off in the past years. And this show is going to run concurrently every year. It's not going to end today. It's not going to end this year. After the 2020, the next year, we are going to shift it to any other state, either Imo State or Enugu State or Abia State or any other state in the Igbo land.
depending on how we negotiate with the governor who is going to be the chief host of that very show. Thank you very much. maka na ejebere ọrụ chefu ọkụ na mma ọ ga-ejizi gị n'ọnụnụ mgbọma gbara bụ ndị mmelite Our guest artist for the show. mkpozi elendolu ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ ndị mmelite ndị bụ ndị bara ego oyibo nụ a na-akpọzinụ ndị abụzi ndị kwụsị maka ha nụ ego ha dị kechi maka echi adịghị ego ha dị kechi nụ nwanne m nụ maka echi adịghị agwụ agwụ ndị mmelite ndị mmelite a na-akpọzinụ ndị mmelite a na-akpọzinụ ego ha dị kechi maka echi adịghị agwụ o mere ofe onye na-ekwuzi maka ya nụ maka echi adịghị agwụ agwụ ndị mmelite odogwu na South ndị mmelite a na-akpọzinụ aga m ekwuzi onye gara ole a na-akpọzinụ ego ha dị kechi maka echi ịgbọba ndị be eze na South ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ ịgbọbara m onye eze nụ ndị mmelite ife akụ atụ egwu ndị mmelite a na-akpọzinụ odogwu na ego South ha dị kechi maka echi adịghị agwụ agwụ ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ aka kpara dọla mmelite ndị mmelite n'Ọkịja ka isi nụ a na-akpọzinụ ndị mmelite a na-akpọzinụ ya gazie ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ ndị mmelite ndị mmelite ndị setụ na-ekwuziri maka oderugo nwanne m nụ ndị mmelite oderugo na South odogwu na Igbo kwu eme kechi maka echi adịghị agwụ agwụ ego ha dị kechi aga m ekwuzi ole were gara ole ndị mmelite wee ghara ikele nụ gị a na-akpọzinụ ndị oderugo na South a na-akpọzinụ ego ha dị kechi maka echi ọ ga-adịrị gị mma ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ ndị mmelite ndị mmelite I get the confidence, I have the evidence. mmelite Any day something, I need an emergency. Aga m agbawa n'onyenu ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ akụjensi mmelite ndị mmelite onye ogologo adị ezo ezo ndị mmelite a na-akpọzinụ ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ ego ha dị kechi maka echi adịghị agwụ agwụ ndị mmelite ndị mmelite ndị mmelite ka na-ekwuzini maka ha nụ mmelite ndị kpara ego oyibo ego ha dị kechi maka echi ego ha dị ka gbagbunu ego ha dị kechi maka echi adịghị agwụ And the show is just a new voyage. It's nowhere in Igbo land. And the essence of it is just to unite Igbo, both home and abroad, both those in diaspora, to come together as a one body, ensuring that we love ourselves, have unity, not all this crisis that is happening in Igbo land. We must have a unity of purpose. We must understand first that we are Igbos before we can go for any other thing that we think of. You must love your brother as yourself. How can we have division in Igbo land? It's unethical. And these are the things that prompted me. These are the things that engineered me to organize this show. The essence for this event is a historic one. And I promise you that we are going to do everything that we can to make sure that this event becomes one of the best carnival in the world. Trust me. o nwere obodo Chukwu goziri agozi a na-akpọzinụ ndị mmelite a na-akpọzinụ ndị mmadụ nọ n'ime ya nụ maka echi adịghị agwụ agwụ ego ha dị kechi maka echi adịghị agwụ mgba Chukwu gbara Ọkịja Yeah, first and foremost, I want to thank our able senator, Senator Dr. Patrick Ifeanyi Ubah.
who had shouldered this responsibility to assist us financially, monetarily, to ensuring that this culture becomes a reality. And in doing that, he has volunteered to give us his stadium. Which is what we are going to use for the show. And not only him, other people are still showing interest for purpose. And other people who also want to support us in one way or the other, financially, whatever, should try and call our line. And our phone number is 070 37 69 6056, or can as well email us at clifftheboss.blogspot.com, or you can as well email us at Mr. and Mrs. Democracy@gmail.com, and you will get all our contact there. But for further information, visit clifftheboss.blogspot.com. You will get all necessary information. Right? Ogidi ị na-ejeje na bata ego si na chi Ogidi na Ọkịja Obiafuru dike wa ka m bụrụ ekele bujere Ọkịja Big Brothers ndị ọma ga-adịrị mma.